ụmụnne m ekenekwa m unu. Anyị nọ live na Iyafọ Owerri Ezukala Orumba South. Ọ bụrụ na ị chọrọ ịbịa here, the easiest way for you to locate this very place bụ irutekwara na Umunze. Ịjụọ people ka ebe bụ Owerri Ezukala. Ọ bụrụ na irutere na the junction, iteke bike si ya na abute gị na Iyafọ Owerri Ezukala Orumba South na the cave obute gị here. Iberukwere na here, you will see around all the places. If you na these places, you man in na the right location. Follow me, let me show you around of how the place looks. This is the entrance. You take this very location in Yeregi, or you are very easy for you to locate this very place, because me, when I was trying to come to this place, I made a mistake in what Enugu State. Na so if you take this very location, this very way in Yeregi now, you are very easy to locate this very place. Show them around, show them around. Look at this. Okay, to Chisigo Kweba. So yeah. So okay, so umunemu, here is our brother. Oya nwa help from locate here this very place. Batakwa no ebe a. Onye chokwa ka help oya ma drop on his number. Ma bụ no chok help on kpoto na ebe a. Odo na enwere procedures a na-aga before abịa here, and oya help on lead you to the place. My brother, gbogodi Igbo bụ Igbo afa gị. Ndo ba ekele m. Yeah. Igbo ekele m. Yeah. Nke ya zero we are one family. Yeah. So ebe a Owerri Ezukala kid. It's easy, but ebe so easy. Easy for Umunze. Okara iru Umunze. Uju ebe akpo Owerri Ezukala. Owerri Ezukala moto do we onwe ebe akpo junction. Ndo lafia ebe a. Iru lafia okada do ebe a like mwa. Ano mo oga drop number mwa. Ibe ebe a do si otago. If from that junction, about this is very place. All the so easy. Yamatan, like you said, now what are you even? What a million. Banya Lazeba, Lambuga Bena, wherever the Kashika like parlor, Yeah. rooms, many places. Yota. Yeah. After the aqua, back when I don't wear ever cave, I would there whatever again per. Yeah. Like something like something like you or something like that. Mm. So I just got thought now because everyone so like it's a very big hall. Even the millionaires going to say we know inside there, we came on a millionaires inside there, we know inside there. So you had about so large. So Kawakanere Igbo, like the process in how we get actually get this very place. And when they need disturb her, get disturb her also from maybe this place. Yes. And what get I bet this place. Kawa go through 5 the need here. And had labor where I get no bank like May 27 after Children's Day. Yeah. So the next day, 28, kind of baby our forefathers was not a baby before. So I bet near that once in a year. Madin Tagan eba. Ndu didn't take a vote about to share and watch every fruit order. About to share and to some things because of we do some do much. So after the next day, I bet you do mother learn happy. Now I watch in and by that place in Abraham watching something like that. Yes. My toilet, my many things in there about too much. We baby when get down for you. So I not be quick on then. So and then I be on do. I want to get disturb because when do one not there disturb maka like like into that village like we have even. Yeah. I get back it goes just moment and one it doesn't mean anything. One actually ever. Yeah. So one he was there by my brother Ekelemon. Yeah. Ngwa ka igbo da kene photo ka igosite umunne m ka ebe a dịta. Yes, ka igbo da small. Yeah.
na mmiri a na anyị na oge anyị pere mpe ya na mmiri ebido ụzọ oge ọfụma kịta ị ga-afụ mmiri a nche gbawata ọ na-asụ nnukwu mmiri ghọtago so a na-egwu ya egwu ọdụ mmiri ghọtago ọdụ onwe ihe ndị ebe a na-edisọbụ mmadụ nothing onwe ihe na-emerụ mmadụ ahụ dị so onwe everything do normal and mmiri adụ mma ọṅụ na ọ from rock gosi ọ na-apụta is a very nice water so ka anyị bakwa n'ime Good. nnukwu agwọ Ọ bịara ṅụọ mmiri. ọ dịka ọ bịa ṅụọ mmiri gbakpụ bata ọnụọnụ ebu ebe ọ ga-ebu ebe a bata ha nụ nọọzụ mmadụ ha nke ya ọhụbụ ụbọchị sizin na-abịa ebe a sisi ọ bere mpe anyị na-abịa ọgba ahụ ọhụbeghị mmiri bụ mmadụ ahụ ebe a anyị agwa mmadụ ya gbada na mmiri ahụ Chetakwa ụmụ mmiri. dịka ha buchahara ebe a ifurute ebe a Gachi ike gaa. ya anụghị nle nwara anụ n'ebe a hụrụ ilele anya ya kwe na ele anya ya na ebe a dịghị mmadụ ebe ya ise eji igbo tọcha bịa ebe a Mba ya ma mbakwa inside. mbafa uwe nna adị m ịda ibusa o nwere ebe dịkwa side nwekwa big place So Igbo bụ Igbo, ihe a bụ ebe esi aba inside the cave. Unu nọ n'ife agwa brother kọwara ụnụ. Ọ gwara ụnụ na before abịa ebe a ndị dinta na-abịa a day before people abịa ya chọsịsị ụmụ anụmanụ and ị na-anya ọfụma enwe nke dịka ọ nọ n'ime ebe a so anyị ama nga nwụfu ọda so ọ ya adịbakwa ụbọchị ọzọ anyị ga-abịa wetara ụnụ ka ọ na-esi adị ihe ebe a riri nnukwu nne mana ya ma mbaba inside dị uto ọka dịkwa very under place ndụkwa n'ime ndụkwa very a na-abaga isi abụ so duto na things adịrọ in order now anyị ama risk our life ịba inside mana ọ na-afụgo ka ya bụ ebe dị ya bụ gịnị inwee time nwee chance ị bịakwara n'onwe gị bịa gbara onwe gị Christmas ọkwa ịghọtara na ego ihe spend bịa here you cannot use it to compare ego ihe akụrịkọm ije club ma jee na bịa palọ so ife dị mma dị mma we cannot continue like this anyị agba mbọ mee ka gịnị obodo anyị dị mma anyị na-call on the government ka ha na-anya mala ife anyị eme ka ebe a dị mma n'obodo anyị dịkwanụ mma a na-ekwu ihe a na-eme ihe ọ dịka ala Igbo ọjọka anyị nwekwanụrụ ife anyị nwere ife obodo anyị dị mma ibe ebe a nọ mmiri na-ezo n'ụwa enwe ike mara mmiri na-ezo ọkwa ya I'm telling you ọ bụrụ ihe enwe ike karịa more than 1,000 nọ n'ime di ya enwe ike feel mmiri but what is gonna feel heat ọkwa ya I'm na-agwa ihe so Igbo bụ Igbo unu afụgo na anyị ka nọkwa n'Owerri Chikana ọkwanụ cave a na-ekwu okwu ya bụ ihe a ọ ya aka mma na nke bụ eziokwu na ijiri aka gị bịa hie fụrụ ya bụ ife n'onwe gị na ego ihe spend kwanụ bịa hie akarịghị ego ị na-espend ebe ị na-aṅụ nkwụ ọ karịghị ego ị na-enye ụmụ akwa mpe ya bụ gịnị inwee time nwee chance ịbịa ebe a gbara onwe gị Krismas were anya gị gbara onwe gị Disemba na ife nkiri ife mmụta dịkwa n'ebe a nọ na ya nwere time and aka bere omezi ebe ọfụma mere anyị ama mba inside gosi unu ka o si adị mana nke bụ eziokwu bụ ife nkiri dị ebe a anyị wee na-akpọ the gọọmenti na-akpọ the community leaders ndị ọbụla m ife ha ya eme ka ebe a dị mma dị beta ha tinye anya na ya bụ ife obodo anyị dịkwanụ mma n'ala Igbo dị mma ala Igbo amaka ya bụ gịnị ka anyị mara ife anyị eme ka obodo anyị dị mma na ife dị mma dị mma nwanne m gochi ha ka ha fụ ka everywhere dị ya bụ ụmụnne m ya bụ ife abụrụ obere ife unu fụrụ dịka hit na-agba m n'alụ na ọ dịrị izi ya bụ ma gịnị ka ba arụchi ya kwazie this very video ka ụmụnne anyị ndị ọzọ na-amarọ na ife dị otu a dị n'ala Igbo fụ ya
ọka ịghọtara. Gbaa mbọ metụrụ m aka na share button ma ọ bụ na your share button na-alụ ọlụ ka ụmụ Igbo mee gịnị fụkwazie ife ọma anụnwa dị n'ala anyị, maka na anyị na-afụta ya na-enwere ezigbo ife dị n'ala Igbo, and m ewepụta my time na-egosigasịkwa ụmụafọ Igbo ụmụ ife dị iche iche nọ n'ala anyị. Ya bụ gbaa mbọ sonyere anyị, gbaa mbọ make sure na ị na-efolo anyị, because more of this is still gonna come. Gbaa mbọ metụrụ anyị aka na share button ụmụnne m, ka ọ dịkwanụ.